am Prince Nathaniel Ndom, the first son of His Royal Majesty Chima Ndom, the Onyerimba II of Itumbuz or Ancient Kingdom. Today is the final day of laying to rest His Royal Majesty Chima Ndom, and I'm so glad that it has successfully come and it has gone. So I want to appreciate all my well-wishers, my friends, Itumbuzo Progressive Union, Amudo Community, Temple Ndubueze's family, and a host of others. I'm so glad that this thing has come to a very huge success. And I wish all my well-wishers journey mercies as they go back to their various places of abode. Thank you very much. Onye mere ka olili aga nke ọma nna anyị nke liri taa o tozuru etozu ọ kara nka ihe ọ gbara wu 99 years ọ dịghị izu anyị kelere Chineke maka ndụ ya niile ile ọgbama ndị mmadụ kọwara ma ndị kọwara n'ebe a na-eli ya ma ebe a na-eme mmemme ya ị ga-amata n'ọnwụ onye kwụwara aka ọtọ mee ihe Chineke obi mma. Anaghị nwere olileanya na ọ nọ n'aka nri Chineke n'eluigwe na-ezu ike. Ka nwanne m nwoke si kwuo, ka m na-etikwa ọnụ sị ndị niile bịara emume a bịa mee ka emume a wụ ihe gara n'ihu, ka anyị nwee ike lie nna anyị wetuo ya n'udo, ka Chineke dula ha n'ụlọ ha dị ihe yi otu otu, ka Chineke mee ihe ọma niile ka ọwa ha tiri ime ka mma gaa n'ihu, ka ọ ga-achịrị ha mmaji kwuru mmaji n'aha Jizọs.